Otu kọmitii alaka omebe iwu Anambra Steeti na-afụ maka mgbasa ozi abịago njem ịmata ihe si wee gbatakwuru na Anambra Broadcasting Service, ABS, bụ ụlọ mgbasa ozi bụ ọkaibe na steeti, iji wee mata ihe iche aka mgba dịgasị iche iche nakwa etu a ga-esi wee nye aka n'usoro iwu. Otu kọmitii a bụ ndị a nabatara site n'aka Managing Director ụlọ mgbasa ozi a bụ Sir Chido Obidegwu nakwa ndị isi ụlọ mgbasa ozi ABS ndị ọzọ n'isi ụlọ ọrụ ABS dị n'Awka. Emmanuel Chigbata bụ onye nta akụkọ anyị kọrọ anyị akụkọ a n'ozuzu oke. Ekwu okwu, onye isi oche otu kọmitii na-afụ maka mgbasa ozi ma bụkwazịarụ onye nnọchiteanya okpuru ọchịchị Ọnịcha South 1 n'ụlọ omebe iwu nke steeti a, bụ Honorable Fred Ezenwa, kwuru na njem a ha bịara bụ ohere iji wee mara ka ọnọdụ ụlọọrụ ABS dị ma makwazieru ebe ha na-eri mperi ka ha wee nwee ike wee nyere ha aka. Honorable Ezenwa nọrọ n'oge ahụ wee kọwaa na nkata ha bụ nke gbadoro ụkwụ n'iwulite ọnọdụ ụlọọrụ a iji wee weta mpụtara pụrụ iche n'ihe gbasatara mgbasa ozi, ma kwukwezie na o so na isi sekpụ ntị n'ihe gbasatara nzisa ozi na steeti a. Na nzaghachi, Sachido kelere otu kọmitii ahụ ya nakwa ụlọ omebe iwu nke steeti a maka mbọ ha na-agba ibugo steeti a n'ogogo dị elu, ma rụtụkwazị aka ọtụtụ ihe mfịarụ ha na-enwe, bụ nke ha nọkwaziri n'oge ahụ wee gụpụtazikwa ụfọdụ ihe a ga-eme iji wee weta ụsa nyegara ihe mfịarụ dị otu a. O kwukwaziri na oke ngalọnụ mmanụ petrolu na-ada kịta so na otu ihe na-eche aka mgba n'ebe o metụtara ọtụtụ ụlọọrụ ndị na-afụ maka mgbasa ozi, ma kwukwezie na ụfọdụ ụlọọrụ ndị a bụ ndị jigoro maka oke ngalọnụ mmanụ petrol wee kwụsịcha ọrụ. Mana ọtụmadị ihe mfịarụ a niile, na ụlọọrụ ABS bụkwa nke ka na-alụ ọrụ ha ka o si wee kwesị. Sachido nọrọ n'oge ahụ kelee Gọvanọ Chukwuma Soludo maka ezigbo mbọ ọ na-agba iji wee rụgharịa makwa wugharịa ụlọọrụ a, ma kwukwezie na ọsọ enyemaka ya kwa mgbe bụ nke a na-agaghị echefu, n'ihi na ọ bụ ya so na ihe na-agbadoro ụlọọrụ a aja n'ukwu. O gosipụtakwara obi aṅụrị ya nyere ụlọ omebe iwu nke steeti a ihe gbasatara njikọ aka ọnụ ndị otu legislature nakwazi ndị otu executive, ma kwukwezie na ụdịrị njikọ aka bụ ihe steeti a chọrọ iji wee weta ezi uto nakwa agamniru maka ezigbo obibi ndụ ndị nọ n'ime ya.